Una afụlụ onye anụ nwe na-afụ ebe ada ọnụ ka oso brodo onye oshi dị ife anụ nwe na-afụ ebe anụ o zugidogo oshi o kwezie maka ọdụkosi na ọka ka ọnụ wee na-ezu ọnụ township wee na-ezubu o wee natazie na village fa nke dịkwanụ n'Igbo Ukwu ka ọ bịa gwa ndị village fa n'okwu oshi ka ọ na-ezu na taa na ebe obi ebe o jeziri kịta bụ nnọọ n'ime ụlọ ụka ebe a na-aka ụka isi na mmadụ ya bịa ụka pastọ ya na-ekwu okwu Chukwu maọbụ onye isi ndị nchụaja ya maọbụ fada ya na-ekwu okwu Chukwu ọ na-ege ya ama na ụfọdụ nọ n'ime ụlọ ụka bụ oshi ka fa bịara ekperime ahụ na-afụ ebe a wee jee n'ime ụlọ ụka na vileji fa wee na-ezukọzi foonu ndị bịara ụka ọma ha na anya na-aga warawara na ụkwụ na-aga warawara na afịa oduka ozuwere zuchaa na rie afụghị ya wee chọba foonu amakwụkwọ nka ndị VG fa si wee chọta na ọnya nwazujekwana ya bụ foonu na fa akọwaghị ebe a na fa trak dị nọmba ọ na-egosi n'obe ndị aka foonu anụnwa dị wee jezie na befa aka na abụ wee ghọọ ya otu aka unu n'anya unu ya afụkwa n'ife fa kụnyere ya n'aka wee na-agbazi ya ajụjụ ọnụ o wee na-ekwu ka onye isi mkpụrụ mmiri na-ekwu ka okwe ma ife a na-aṅụ aṅụ nwekwa na ife ahịa emefọ na mmadụ unu fụ dịka boldness onye a ji wee na-ekwu okwu unu ama na mkpụrụ mmiri na nna anyị bi n'ime ọfịa ọ jọrọ njọ ọ bụrụ na ị nwere nwanne na-aṅụ ya kpọrọ ya kịta akpọjie narị ha abụ bife egbujiri ya aka ebe ọ na-ezu oshi bife egbujiri ya onu ebe ọ na-ezu oshi na edi mkpa ha ntu akịta anụnwa asị na okorobịa macha mma ewere akpa atịtakwagharị ya akwa ya ejecha ife ọya alụ ka o nyere onwe ya aka nyelu nne na nna ya mụpụtara ya aka ọ bụ na ọya anụ nwaanyị ọnụa osi na oshi ka ọ ya dị ezu wen ka ihe ezugide ya bụ oshi ruo izugide otu mbọ akwa ndị baịsị na otu mbọsị nke onye oshi otu mbọsị nke onye nwe ụlọ ejidefa amụ ịghọ ọkụ ọ bụ na ọka ka izuru oshi akịta ejide ọdụka gị na ndị agha na ebe a na-akọfusi aka ya na-akọ amụ ịghọ ọkụ ozugbo ozugbo ọ maka na ndị vileji unu ka eji wee nwee efe nwee taịna na-ajụghị ajụjụ witi atọ egbuwaghị isi witi atọ ọbara adaghị ehusisi unu ahụ ka ọ na-ehusisi mmiri isi na mmadụ ya pụta na oburu oshi ka o eji mere aka ọrụ brodo onye oshi ọnkụlụ onye oshi papa onye oshi hapụkwa unu ka unu ga ife ajụrụ ya n'ụka otu akọgheri onye Igbo ụka mbụ onye ọ bụrụ na ụmụ n'ọnọ Igbo Ukwu nwa eze ọnyịma kedu ihe mere ejide gị ebe ezi moli fun St. Peter ka esere ebe St. Peter nke ọ bonite di phone ahụ onya bụ ihe a ka isi zurie abata m na church ka isi wee bata na church were abata so ebe ejide gị na be nna gị na be nna ka esi wete phone isi na afa gị bụ gị ezigbo okoye ị na-ezugori phone bifo n'ọka izutie ka ị kara iji phone na-ame ma ọ bụ ebe ka ị na-ere ebe Nigeria enwere ike Wamich gịnị ka ị na-arụ ka isi enweta ego ya sustain onwe enwe biznes ị na-eme atọ nwanne gị nke diọkpara gị nke ọ na-arụ nke na-esotie gị nke ọ na-arụ land agent nwe ihe na-arụ nwe bụ isi enweta ego gịnị ka ike ma na-arụ ọ na-akwụ gị ụgwọ ka e meziri na ihe niile na unu nwere ntachara onye mezi ijije tinye gori fon ọ bụ n'ime ụlọ ụka ka iji ewere fon ịbazi n'ime ụlọ ụka agụụ na-eje ụkọchukwu si ya na agụụ na-agụ gị mere ejekwuru ụkọchukwu gwa na agụụ na ihe mere adị mma ehi mere kịta ndụmọdụ ị na-enye ndị ọzọ ndụmọdụ na-enye onye ọbụla ma foonu
ọbụla na-ezu ori sokwa ya wụrụ ya oli fonu ha ncha niile oli fonu ya dị na ncha niile onye na-ezu ori kwụsị ya onye na-ezu ori kwụsị ya n'ori adọrọ mụnwa na onwe m akwụsịgo ori nweta 1 naira mana nweta 1 naira mana nweta ochi ajọka onye na-ezu ochi jọrọ ochi onye na-ezu ochi ajọka ochi ka nwere sef ya sef fishi me ya fishi me bedibe ochi jọrọ njọ onye na-ezu ochi ya kwụsị onye na-ezu ochi ya kwụsị ochi adọrọ gaba mgbadarụ ndị agụ na-eche mba obi unu ị na-ekenekwa ha ekene maka ha ana m ekenefe n'ihi na ha jide m n'ihi na ha si wee jide m ọchukwu nna chọrọ mere ka m wee kwụsị nka laịfụ a today gaba agaghị adụzi onye nwe fon ahụ amara m onye nwe ya bụ onye bịara abịa na chọọchị zuru fon na chọọchị zuru fon. Ngwadalụ, thank you.